adịghị ekwu okwu asị n'ihu ya adịghị asị n'ihu ya ihe achọba ebini ọcha ezigbote ebini ọcha ma ọ bụrụ na ihe odogwu n'ochu ọkachi dị mmadụ n'ụzọ gụ ka ife na-eme ka ọ na-agaziri gụ ofu ebini ọcha ọkụ ọkpa ọcha nnekwu ọcha idebere ya 100,000 n'ihu ya ka bụ osogbu kpụrụ ọkpụkpụ ị ga-ejide n'aka tọwara ya n'ihu ya iwe kwezie ya nkwa ọrụ jere ọrụ ahụ ihe ahụ ị gbara na ị ga-emeri ya ka ị ga-abịa meri ya na nwere ife ọzọ ọsịsọ ife ji abịa ichiba ya bụ mmụọ mana ọ bụrụ na ala na mmadụ ji ụgwọ maka na ozi dipendịrị ụdị chọ ka ọ jere hụ ọ bụrụ na mmadụ ji ụgwọ first of all ị ga-ese dị nọmba onye ahụ eweta ụjọ na mmanya na ọkụkọ na ihe ọnụ na-eri ọ na-ekpọ onye a ga-ezi onye ahụ ozi ka mmụọ adịghị eje akpọ ya ma jebe ozugbo a ya eje ọha ajụjụ jee ọha uche ọka na onye akpọrọ na fon onye asị na iji ụgwọ agbaghaba ọ bụrụ onye nwere ochi dị mma ọ sị na ya akwụ ngasị na mgbede ntu agba ya akwụ agwa ogbugbu nyere ya efe ọkwụ ụgwọ ahụ mana nke na-ewu ogbugbu iwe nke ogbugbu ji eje bụ na onye ọgụ gaziri kpọọ ọgụ esi ọrụ ihe ọya eme ya mere na ọnwụ ihe ọya eme na nke karịa elu ịmara ịchọ n'ogwu agbanye mmụọ so ọ bụrụ ife dịrị igwe ogbugbu nna ọra na-eze ụlọ anụgo ọ nwesịkwa ndị merie ndị ọrụ ụlọ ọrụ na-alụ ụrụ ya ụlọ kịta so after this video next video m na-epost bụ ipost ebe ndị ọrụ ya na-alụ ụrụ ya nọ maka a sị emi ama mbịa na ọ ya akpọ nje ebe a ka njefu solu nwa aṅụrị solu kene arụ maka ọ nwelụ mmadụ aṅụrị na nke merie nke ya wee merie na mbụ si na m achọbabụ ya ka ngosibi ya ihe egosi achọ ka arụcha maka na a sị na ya gụnyere ire dị na mba aka yes mba eyi egosi mana nsogbu adịa so biko ebe ọ bụ na isi enene this video make sure na ị na-eshare this video na-eshare na comment ị need ya nọmbịa dị na screen nene the video ọfụma ị ga-afụ nọmbịa ebe ọ dị na screen iwere ya kpọọ ya kọntaktị ya chọkwa anụ ka njere ọ bụrụ na ọ nwee nwanne unu ogbe n'obodo ịchọ ka ọ jeele nya bụ ije izie ya ọ bịala edete na ife a na-ekwu bụ ka ọ dị mma na-ege ntị mana isi na peji mefe ya ọ gaziere ị na-ekene ogwugwu ị na-ekene okongwu ọ daka ọnụ ama nke o si adị Ezedibia ịkarịgo mmụọ buru taa aka na abụọ ka m na-eji na ya aka na m ọ dị a sị na onye a na-etọ ma a na-ochizu ma anaghị etọ odogwu ihe agbakwa egwu m o nwee egwu na-apụta na ndị akpọ m afa ya ihe enye 1 million nke a webere ihe